Biti iru ya ọfụma. Evulu nna gị igburu. Evulu ibe imele nna gị n'aka. Evu ka isi wee gbu nna gị. Evu ka isi wee gbu nna gị. Ị na-agba mkpụrụ mmiri. Gbasịa mkpụrụ. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwa ikorobịa agbasiala mkpụrụ mmiri wee were mma wee napụ nna ya ndụ ya n'ike. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala otu nwa ikorobịa onye mkpụrụ mmiri bụ onye ji mma wee gbuo nna ya ka na-egbu ewu. Nke a mere n'obodo Ifite Ọkụzụ nke nọ n'ime okpuru ọchịchị Oyi nke steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Dịka o siri kwuo, a sị na ihe mere ya ji wee gbuo nna ya bụ na ọ na-abụ mgbe ọbụla ya na-ehi ụra ya na-ahụ ebe ya bụ nwoke na-abịa abaghị ọgụ na nrọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka ị bụrụ oche gị kpudobe nso ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa amadi ebe ọ kọwara ihe mere o ji wee gbuo nna ya. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Gịnị bụ afa gị? Na-ekwusi okwu ike. Onye ebuchi onye dị? Onye ebuchi anụ ọkụzụ. Onye ebee ka ị bụ? Ke saịdị ọ bụ na Ifite? Onye ama abụọ. Ka ihe mee eji wakpụta gị ebe a? Ndị edi enye m ụlọ nna m abịa na-eme m onye abịa na-esi m ọgụ na-anụsị m ọgụ n'ime mmụọ na-esi ote m ka o gbuo m n'ime mmụọ na-ejide m kpudo m. Ọ kwesịrị ndị otu nwanne rodo mmanya na aka agado m n'arụ na-atụgharị ya onwe m gado m aka na-arụ na-anụ ndụ mmekọta nnụcharịkwa mele ibe ka ọ na-adị na-eme m mgbe nwanne m mgbe nne m chatapụ gịnị wee mezie ọ na-esogo ọgụ n'ime i wee mezie ya gịnị? Mụ na ya na-abụwa nwa were isi wee osi ka m bịa were isi bịa anya na-apịa osi ya nwa na-achọ ibe ọya asụ m ọ ga na-ene m anya ebe ọsọ ị na-eme ya gịnị? Ị na-eme ya gịnị? Ọ na-achọ ibe ọ eji wee asụ m ya ibe ọ ya asụ m i wee mezie ya gịnị? Osi abụ m chọziri ya na mpesisi osisi abụ so nwa akwụkwasị ya nwa osisi ọzọ n'ime. Kedu ebe nna gị abụ nọ ya? Otu na ọnwụrụgo mụ agọrọ ka m na-asị ya ka anyị mgbadachi Ifite ka mbụ. Ị na-agba mkpụrụ mmiri? Ọ bụ na-agba mkpụrụ mmiri? Ị na-agba mkpụrụ mmiri? Ị wee gbasịa mkpụrụ mmiri wee je wee gbuwe nna gị wa na-akọ trash ị na-akọ? Ị wee gbasịa mmiri wee je gbuwe ya ọdadị wa na-akọ trash ọ na-eme gị ataki n'ime mmụọ wee were mma wee gbuchie jide pikchọ ka ịfụ nna gị jide ya ịfụrụ nna gị ịfụgo nna gị tọnụa dị pikchọ napụ ya tọnụa dị pikchọ chebe dị pikchọ iru bite iru ya ọfụma. Ịfụrụ nna gị igburu ịfụrụ ibe imele nna gị n'aka ịfụ ka isi wee gbu nna gị ịfụ ka isi wee gbu nna gị ịfụ ka isi wee gbu nna gị ịfụ ka isi wee gbu nna gị. Ị na-agba mkpụrụ mmiri gbasịa mkpụrụ mmiri wasị na nna gị wa na-eme gị nke nwa na nlọ wee were ihe ọhapịa gbuwe nna gị olue gị na oyibo ya eme. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram gị na ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe,
ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, bịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.